Welcome to .culture and .value TV. N'ebe anyị bịakwa ọzọ n'ụbọchị nke taata ewetakwara ife ome nke a na-akpọ ilu Igbo ka anyị na-eme na Culture and Value TV ebe anyị na-atụ ilu Igbo ma na-akọwa ya. N'ụbọchị nke taata inu nke anyị atụ inu na-asị na ọrụ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Ọrụ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Ka nkwukwu ya ka onye nọ na wee ghọta ife nkwu. Ọrụ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Mana tupu na-aga n'ihu ịkọwa inu nke biko chia subscribe ma follow. Biko chia subscribe ma follow. Onye mee nke kọwa niile eji ọma ihe gbasara ilu Igbo ma ọrụ esi atụ ya ma ọrụ esi ekwu ya. Ka na-echekwa n'ilu nke anyị tụrụ ilu nke na-asị na ọrụ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Nke mbụ ebe wetara ya eji ọgbu nwa dibịa. Abịa n'ofu obodo enwere nwa dibịa na-agwọ nte ọgwụ. Asị ya ofu ndị ma ofu ụmụaka ma ofu aka oyiri ma ofu obodo wee bịasị ya dibịa ọnụ nzu ma ọ dibịa ebube dike biko gwọrọ anyị ọgwụ. O wee gwọgide elfe ọgwụ gwọchalụ sịba na otu nje si eme nke unu mee nke tinye otu ọ dabara uru ka o je ticha anya afụkwa na ọ dabara alụba. Mgbe ọzọ ndị ahụ na-echeta azụ maka Igbo dị anya ukwu fa achọ ka dibịa afọ yara ịgwọzili onye ọzọ. Onye asị dibịa afọ ya bịakwa akwụkwọ ọgwụ ọlụfa asị ebe ọ ya dịzikwa n'ụlọ dibịa bụrụ ezigbo uche ya na-abịa ma ya mara na ndị afọ egbuchagolu ya onu were akwata ọnya n'elu were agbawa nkwụrụ wụsị ya aja n'elu sị anya ya bịaza tọwarịa oche n'elu sị anya bịaza ka ọ nọrọ ana wee gwọ ọlụfa. Nke dibịa ahụ na-agazi na ya igbodo ọdawi n'ime ụlọ ekpochie ya aja asị anya bịa nka o je gwọọrọ onye ọzọ ọ labeghị na eje gwọọrọ onye ọzọ ịgbọ nke ihe emebi nke anyị. Ndị Igbo sị na ụlọ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Oge mgbe afọ unu mere efe nwere ife ya eme unu ofu ala aga arọ na-abụ aga arọ ite aga onye nke ọnọ nke nwa nwoke ya ebido dịrị maka asị na ụlọ nke nwa nwoke ya ebido iche na ụlọ na-afọ afọ unu mgbe ka ife ya eme unu mgbe ya eme unu nke ọnọ alụ ise alụ iri na abụọ maka ife afọ unu mere asapago na ọrụ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Na asị na ọnwa egburu oge alụsị egburu oge ọ narị ya nwa che nọ mgbe afọ ime ka ihe eji taa afịa onwefe ndị mmadụ aga eme n'ụwa tata ọrụ mgbe afọ ji eme ka eji taa afịa onwefe aga ime ọ dị ọkpụtọrọkpụ mbọchị a atazi afịa esi mbụ eme ọkwa na ụdị ife asị na ọnụ nke ọwụlụ ụmụ ya taa afịa onwefe anyị na-eme n'ụwa ya ga emecha ụmụ ata afịa ebe a na-atụ inu nke onwefe ha ga eme mmadụ obere ya akwari and akwari afọ obere ọ ga-emekịta maka ga eji na asị ọrụ na-afọ egbu nwa dibịa ka a na-eji ete afọ. Debe anyị ọ ga-adịrị anyị mma ka emesịa.